onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili manu no mana bendo ta onye kalili onye udobonu ya du onye malanya kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili Penisi wenya to mada kalili manu no mana bendo ta onye kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili ikenna na mada kalili manu no mana bendo ta onye kalili Arobuna go bia yile muni bacha bia kwali kiri kiri kane kiri ododo nejilo ododo nyozu ekene kwe mora kene ni beneje yozi kene ni bineje lozi ikenna nwanye so ide buta kumanwe owo kena chodi mo obodo ye okwali ogeni bati kanyi je kene ikenna onye so dalu onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili manu no mana bandata onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili ikenna na mana kalila gi manu no mana bandata onye kalili oje sono mana kalili manu no mana bandata onye kalili onodu go na mana kalila gi manu no mana bandata onye kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili manu no mana bandata onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili ami bayi mada kalili manu no ogidi ndi onye kalili ogidi ndi na mada kalili manu no mana bendo cha onye kalili ebuba mbebu omada onye kalili manu no mana bendo onye kalili onye kalili onye udobonu ya du amala onye kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili onye kalili onye udobonu ya du onye malanya kalili Chojugwu mojuka na mmadụ akalili gi manu no mana bendo cha onye kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili Okuta nyibe mmadụ akalili gi manu no mana bendo cha onye kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili Chukwu dị nwali na mmadụ akalili gi ezaza mana bendo cha onye kalili eze afịa na mmadụ akalili gi manu no mana bendo cha onye kalili ike Chukwu ndị eze dị kalili manu no mana bendo cha onye kalili odogwu na ndị mmadụ akalili gi manu no mana bendo cha onye kalili babando na mmadụ akalili gi manu no mana bendo cha onye kalili onye malanya kalili onye udobonu ya du onye malanya kalili nna kagbuo mmadụ akalili gi manu no mana bendo cha onye kalili chedu nwaanyị ka mmadụ akalili
mana bendo cha onwere onye karịrị onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya du onye mara onye karịrị ya osisi bụ ọnwụ na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị onye mara onye karịrị ya onye abụdobe ọnụ ya du onye mara onye karịrị ya ọba ego na ndị na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị abịtọ na onwere onye karịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị chukwalula abịtọ mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị onye mara onye karịrị ya onye budobe ọnụ ya du onye mara onye karịrị onye mara onye karịrị ya onye budobe ọnụ ya du onye mara onye karịrị ya ose nri na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị idepụta akụ mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị onye mara onye karịrị ya onye budobe ọnụ ya du onye mara onye karịrị nwa polisi na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị onye mara onye karịrị ya onye budobe ọnụ ya du onye mara onye karịrị ya ọnọdụ ugo na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị okoloka nze na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị ya onye mara onye karịrị ya onye budobe ọnụ ya du onye mara onye karịrị ya onye ka anyị ike na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị ya ntu maọbụla enyi mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị ose nri na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị Nnamdi Nwogbo na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị mmiri ewu ilo mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị onye mara onye karịrị ya onye ahụ dobe ọnụ ya duba onye mara onye karịrị onye mara onye karịrị ya onye ahụ dobe ọnụ ya du onye mara onye karịrị ụgbọ na ndị na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị ọzọ ebube chukwu mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị ọ nọ n'enyi na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị Yogu barista na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị ọ nọ n'enyi na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị Chasa Emeka na mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị adaka ibudu mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị Jizọs ụmụ ndị mmadụ akarịrị gị mana ụlọ mana bendo cha onwere onye karịrị na mma ka anyị nwe aṅụrie wekenwe babali gona wekenwe babalu ngona wekenwe babalu dezingi ọkịka dịrị obere tata n'ụwa ọkịka dịrị obere tata n'ụwa agidigbo ndị wekenwe babalu ngona
kirikpu awajuru mmadụ enyewe nkịta nri onye egburu nwoke nwe gbabalụ ngona nwoke nwe gbabalụ ụda jinji gidigbu ndị nwere nwoke nwe gbabalụ oke mmọnwụ ụzọ okpuru oge na-emesi nwoke ike onye egburu ibe ya emecha mmadụ etinye ebe n'akwa Hakunibe mama mawuda ma ibe ya emecha nwanyị atinye ikwu n'okwu weke wi baba ali ya nọrọzi agidigbo ndị nwe bere ebe wee nụwa ọgwụ akpana onye ya ekpu Chuka bere ebe wee nụwa ọgwụ akpana onye ya ekpu okeke nwe gbabalụ ngona weke wi baba ali ya nọrọzi agidigbo ndị nwere nwoke nwe gbabalụ ngona oge na ndị be ji na-etili ndị nwere iwe agidigbo agbala na-eme mmanwụ ga-eje chọba nwoke ga-ebe ka ọ bịa bụrụ ji ejeke ka eje kpọọ nwoke ka ọ dị nwoke nwe gbabalụ ngona weke wi baba ali ya nọrọzi agidigbo ugo achacha nubelu n'ebe n'ebe girigbu obodo cha n'ụzọ ọgwa mmanwụ nwoke nwe gbabalụ anọrọzi girigbu wajuru mmadụ enyewe nkịta nri onye ekwu nwoke nwe gbabalụ ngona girigbu ọkịka dịrị obele chacha n'ụwa agidigbo unu adịrị onye wee tie nwa eke ibe o ji wee nwụrụ ọnwụ ụzọ okporo oge na-emezi nwoke ike eduibu n'ihu nwoke nwe gbabalụ ngona girigbu oge na ndị be ndị na-etili oke mmọnwụ agidigbo unu adịrị onye wee jele egwu ọkụ o ji wee gwa n'aba nwoke nwe gbabalị ya nọrọzi ndị nwere nwoke nwe gbabalụ anọrọzi girigbu nwoke nwe gbabalị gona agidigbo nwoke nwe gbabalụ ode nwoke nwe gbabalị gona agidigbo ndị ọka nwere mmanụ ọka na-emekwe nnekwu ibe n'ọka ka ịbụ n'anya akọ mmanụ ọka na-emekwe nnekwu iwe n'ọka ka ịmalụ nwoke nwe gbabalụ ngona nwoke nwe gbabalị gona agidigbo ndị ọgwụ ejuru mmadụ enyebe nkịta nri n'ụwa ka ịbụ n'anya Ugati na-eti m ugo benemebe agidigbo ndị nwoke nwere nwe gbabalụ ngona nwoke nwe gbabalụ ode jinji gidigbo ndị nwere ọchacha nubelu n'ebe n'ebe girigbu Ugati na-eti na ugo benemebe agidigbo oge nwoke mmụọ nwe gbabalụ ngona girigbu Jizọs ibe ji na-emeta iwe ọbụma ọma na ndị ya emecha mmadụ etinye ebe n'akwa onye ya ekwu Hakunibe ọmaba mmewudo mme ka ọ dịbele keke gbabalụ ngona girigbu nwoke nwe gbabalị ya nọrọzi agidigbo okeke nwanne m atụba nwoke ime girigbu ụzọ egburu oge na-emesi nwoke ike agidigbo gbaba ibe ya emecha nwaanyị atinye ikpu n'okwu okoko ọkwanụ mmọnwụ ekene kelere m ọbụ ọnọdụ ugodogwu na saụt mmọnwụ ọkwa gị na-eme ka ụmụ ụwa wee dị mma ọbụ ọnọdụ ugo mmọnwụ ekene gị biko ka ọnụ mmọnwụ ọbụ ọnọdụ ugo ekene yi mbọsị eke ekene yi n'oye ekene yi n'afọ kene yi mbọsị nkwọ abịa naanị izu na anọ n'ihe na-eje na ana nriwarị ọjị anyị ya dị ka echi na-echara agwụ agwụ na mmanwụ abịa ogene nwoke nwe gbabalị gona agidigbo nwoke nwe gbabalụ ngona girigbu nwoke nwe gbabalị ya nọrọzi agidigbo nwoke nwe gbabalụ oke mmọnwụ girigbu Emeka na-adịghị echacha n'ụwa agidigbo Emeka jide ga-edibe aja eme girigbu Dalisi kedu ibe anyị na-eje nke anyị mara amalụ nwoke nwe gbabalụ ngona girigbu nwoke nwe gbabalị gona agidigbo keke gbabalụ ngona girigbu nwoke nwe gbabalị gona ndị nwere sọsụtọrụ ga-edibe aja eme girigbu Chizo nwoke ya kedu ibe anyị na-eje nke anyị malụ sọtụsọrụ ga-edibe aja eme n'ekwu ka mbụ n'anya Chizo nwoke ya kedu ibe anyị na-eje nke anyị mara amalụ keke gbabalụ ngona girigbu nwoke nwe gbabalị gona agidigbo
agidigbo eke gbabalụ oke mmọnwụ otu obere ka ede ibe a na-eje anyị mara amalụ amala ka ede ebe a na-eje n'ekwu ka ịbụ na ebube mmabụ ka ijebe adara ada agidigbo anya ọkarịa anyị ka ibebe adaghị ada n'ụwa ka ịbụ n'anya akataba anyị na-eche ibe a na-eme agidigbo kadaba anyị ka ede ibe a na-eme n'ekwu ka ịbụ n'anya uche nna m ọgụ ka ede ibe a na-eje nke adịghị nke nwe ịgbabalụ ngona nwaka ibi ya kere ebe anyị na-eje nke anyị mara amalụ nke nwe ịgbabalụ oke mmọnwụ okike adịrị obere chacha n'ụwa agidigbo ugachacha nụbelu n'ebe n'ebe ugogeteme na ugo ebe n'ebe agidigbo ifeọma nwachukwu kedu ebe a na-eje n'egwu ka mbụ n'anya ada ejeje mba ka ede ibe anyị na-eje nke anyị mara amalụ ọma nwachukwu kedu ọga nwoke bụ abalị ọga ndị tanya ọkarịa gị ga-achọ ndị a n'ọcha n'egwu ka abịaba ije nwoke bụ abalị ọgali ka anyị nara keke nwe ịgbabalụ ngona okwu nwa be anyị ji kwala na nwebi anyị ọnụhụ okwu n'ihu nwa be anyị ji kwara na nwebi oge ọrụ nwoke dị kedu ebe anyị na-eje agidigbo obi ere nwoke ji kedu ebe a na-eje n'egwu ka ịbụ n'anya okwu nwata ukwu na na-agbalụ n'ọgụ agidigbo ndị nwere elu elu kedu ibe a na-eme n'egwu ka ịbụ odogwu na-epe mpe ka anyị gbawa nwa okike ka ọ dị odegwu na-epe mpe ga-eje chọba nwa okike ebe ka ọ dịbe mma ekegbu ịbabalụ ugo na agidigbo atọ mbụba kedu ibe a na-eme n'egwu ka ọ dịbe ọzọ bụ ite ka ede ibe anyị na-eje agidigbo ndị nwere eke nwe ịgbabalụ ngona ekenwe ịbabalị ihe nọrọ ọbịa agidigbo ndị nwere eke nwe ịgbabalụ anọrọ ọdị ọgaziri be anyị ka ede ihe eze ilo agidigbo ndị nwere ejebe ilo kedu ebe a na-eje n'egwu ka mbụ n'anya kwuru ọkọ mmiri ka ede ibe anyị na-eje agidigbo ndị nwere eke nwe ịgbabalụ ngona ụzọ ụkpụrụ oge na-imezi nwoke ike agidigbo ndị nwere mkpụrụ oke na-emekwa nwoke ibe n'ụwa ka ịbụ n'anya ekenwe ịbabalị ugo na agidigbo nwakọ na uche kedu ibe a na-ekwu n'egwu ka ọ dịbe mma ụzọ agalụbe anyị ka ede ibe a na-eje agidigbo ndị nwere eke nwe ịgbabalụ ngona emeka chi igbo kedu ebe anyị na-eje nwụje nwakọ na uche kedu odogwudo mmehie ọbata oweta kedu ebe anyị na-eje agidigbo eke nwe ịgbabalụ ngona ekenwe ịbabalụ ọbata oweta agidigbo ndị nwere anadile kedu ibe a na-ekwu n'egwu ka ịbụ n'anya ekenwe ịbabalụ tochukwu a na-ekwe ka ọ eke nwe dịbali ịgbabalụ ngona ike dịrị obele chacha n'ụwa agidigbo machi na-emelụ kedu ibe a na-ekwu n'egwu ka ọ dịbe mma maji na-emelụ ka ede ibe anyị na-eje agidigbo eke nwe ịgbabalụ ngona ekenwe ịbabalụ ugo na agidigbo okechukwu kedu ibe a na-ekwu n'egwu ka ịbụ n'anya agba enyi ọmala eji kedu ebe anyị na-eje dị nke ọ dịbali eke nwe ịgbabalụ ngona agba enyi ọmala enyi kedu ebe anyị na-eje agidigbo awa juru mmadụ enyebe nkịta nne n'ụwa ka ịbụ ọbata obi ya kedu ebe anyị na-eje agidigbo mmasọ ọgba nchọrọ kedu ibe a na-ekwu n'egwu ka mbụ n'anya odogwu na nọbịa ka anyị ji agbawa nwa okike ka ọ dị ọgba nchọrọ ka eje chọba nwa okike ebe ka ọ bụrụ mmasọ siti ka anyị gboo nnọsi ike agidigbo ndị nwere ọgba nchọrọ ka eje chọba nwa okike ebe ka ọ nara nnọsi ike masọ na-abịakwa bịara ada agidigbo na nnọbịa ibe nwoke balụ ngona ekenwe ịbabalụ ugo na agidigbo oge gba balụ oke mmanwụ ozi ya na-adị ka eje gbawa nwa okike ka ọ dị iri ka nụ ga eje chọba nwa okike ebe ka ọ dịbe nwa okike bawu uwe ogbogbo okike ka ọ dị nwoke gị ọbaba bụ gbutugbu okike ibi ka ibu na emeri ọkịka ka ijebe adara ada agidigbo ndị nwere ọbaba ogiri kedu ebe a na-eje n'egwu ka mbụ emeri ọkịka be anyị kedu ebe anyị na-eje nke oriwere agba ogiri kedu ebe a na-eje ngirigbu ụzọ ụkpụrụ oge na-imezi nwoke ike agidigbo ndị nwere eke nwe gbabalụ ngona ekenwe ịbabalị ugo na agidigbo ndị nwere eke nwe gbabalụ anọrọ dị Aro
ịgbatị ezi ike ike n'okike eke gbabalụ eke nwe ịgbabalụ ya nọrọ eke nwe ịgbabalụ ya nọrọ ọ dị nwa ndụlụ kedụ ibe a na-ebu eke bụ ọkụ ka ịdị ibe na-ekwu n'ekwu ka o dewe